100 ọgwụ ise, 101 ọgwụ ise na ofu, 102 ọgwụ ise na abụọ, 103 ọgwụ ise na atọ, 104 ọgwụ ise na anọ, 105 ọgwụ ise na ise, 106 ọgwụ ise na isii, 107 ọgwụ ise na asaa, 108 ọgwụ ise na asatọ, 109 ọgwụ ise na iteghete, 110 ọgwụ ise na iri. Ndị be anyị nnụọ onye na-nzere nke onye bụ na adịla ahụ n'ọnụ ka ụlọ sikwa ụnụ bịa nene ife anyị eme n'izu udo dịrị ọnụ. Anyị nọkwa ime egwu ọnụ na ọnụ Igbo na ọnụ be anyị ya ka anyị nọ. Izu ga anyị agwụọ na si ofu wee rue ọgwụ ise. Taa nịwana ya kesizikwa ọgwụ ise na ofu gwugide rue ọgwụ iri ya ka anyị ji ka agwụ na nkịta anyị. Biko ujenu were akwụkwọ ụnụ were pensụl ụnụ nke eji siliti ya na-ede na siliti ya, onye ji akwụkwọ ka ode na akwụkwọ nke arụzie bọọdụ anyị nkịta ka anyị maa anyị ka o si pụ ha ọkpọkwa na ọmụmụ. Our people, you are welcome to this episode of counting. We are still counting in Igbo language or in our own language. Last time we counted from 1 to 100. Today we are going to count from 101 to 200. That is what we have today. And I hope you are learning as we go on. Go and take your pen and paper. If those of you who can still write on chalk, take your chalk and take your slate and let us go to the board where we will learn more. Board anyị wa bụ nke ọnụ ma n'izu ga anị anyị kwụsị bụ ọgwụ ise. Taa na ebe esi eke ebido square bụ ọgwụ ise na ofu. 100 bụ ọgwụ ise. 101 bụ ọgwụ ise na ofu. 102 bụ ọgwụ ise na abụọ. 103 bụ ọgwụ ise na atọ. 104 bụ ọgwụ ise na anọ. 105 bụ ọgwụ ise na ise. 106 bụ ọgwụ ise na isii. 107 bụ ọgwụ ise na asaa. 108 bụ ọgwụ ise na asatọ. 109 bụ ọgwụ ise na iteghete. 110 bụ ọgwụ ise na iri. 111 bụ ọgwụ ise na iri na ofu. 112 bụ ọgwụ ise na iri na abụọ. 113 bụ ọgwụ ise na iri na atọ. 114 bụ ọgwụ ise na iri na anọ. 115 bụ ọgwụ ise na iri na ise. 116 bụ ọgwụ ise na iri na isii. 117 bụ ọgwụ ise na iri na asaa. 118 bụ ọgwụ ise na iri na asatọ. 119 bụ ọgwụ ise na iri na iteghete. 120 bụ ọgwụ isii. 120 bụ ọgwụ isii. 121 bụ ọgwụ isii na ofu. 122 bụ ọgwụ isii na abụọ. 123 bụ ọgwụ isii na atọ. 124 bụ ọgwụ isii na anọ. 125 bụ ọgwụ isii na ise. 126 bụ ọgwụ isii na isii. 127 bụ ọgwụ isii na asaa. 128 bụ ọgwụ isii na asatọ. 129 bụ ọgwụ isii na iteghete. 130 bụ ọgwụ isii na iri. 131 bụ ọgwụ isii na iri na ofu. 132 bụ ọgwụ isii na iri na abụọ. 133 bụ ọgwụ isii na iri na atọ. 134 bụ ọgwụ isii na iri na anọ. 135 bụ ọgwụ isii na iri na ise. 136 bụ ọgwụ isii na iri na isii. 137 bụ ọgwụ isii na iri na asaa. 138 bụ ọgwụ isii na iri na asatọ. 139 bụ ọgwụ isii na iri na iteghete. 140 bụ ọgwụ asaa. 140 bụ ọgwụ asaa. 141 bụ ọgwụ asaa na ofu. 140 bụ ọgwụ asaa. 141 bụ ọgwụ asaa na ofu. 142 bụ ọgwụ asaa na abụọ. 143 bụ ọgwụ asaa na atọ. 144 bụ ọgwụ asaa na anọ. 145 bụ ọgwụ asaa na ise. 146 bụ ọgwụ asaa na isii. 147 bụ ọgwụ asaa na asaa. 148 bụ ọgwụ asaa na asatọ. 149 bụ ọgwụ asaa na iteghete. 150 bụ ọgwụ asaa na iri. 151 bụ ọgwụ asaa na iri na ofu. 152 bụ ọgwụ asaa na iri na abụọ. 153 ọgwụ asaa na iri na atọ. 154 bụ ọgwụ asaa na iri na anọ. 155 bụ ọgwụ asaa na iri na ise. 156 bụ ọgwụ asaa na iri na isii. 157 bụ ọgwụ asaa na iri na asaa. 158 bụ ọgwụ asaa na iri na asatọ. 159 bụ ọgwụ asaa na iri na iteghete. 160 bụ ọgwụ asatọ. 160 bụ ọgwụ asatọ. 160 bụ ọgwụ asatọ. 161 bụ ọgwụ asatọ na ofu.
162 bụ ọgụ asatọ na abụọ. 163 bụ ọgụ asatọ na atọ. 164 bụ ọgụ asatọ na anọ. 165 bụ ọgụ asatọ na ise. 166 bụ ọgụ asatọ na isii. 167 bụ ọgụ asatọ na asaa. 168 bụ ọgụ asatọ na asatọ. 169 bụ ọgụ asatọ na iteghete. 170 bụ ọgụ asatọ na iri. 171 bụ ọgụ asatọ na iri na ofu. 172 bụ ọgụ asatọ na iri na abụọ. 173 bụ ọgụ asatọ na iri na atọ. 174 bụ ọgụ asatọ na iri na anọ. 175 bụ ọgụ asatọ na iri na ise. 176 bụ ọgụ asatọ na iri na isii. 177 bụ ọgụ asatọ na iri na asaa. 178 bụ ọgụ asatọ na iri na asatọ. 179 bụ ọgụ asatọ na iri na iteghete. 180 bụ ọgụ iri na iteghete. 180 bụ ọgụ iri na iteghete. 181 bụ ọgụ iri na iteghete na ofu. 182 bụ ọgụ iri na iteghete na abụọ. 183 bụ ọgụ iri na iteghete na atọ. 184 bụ ọgụ iri na iteghete na anọ. 185 bụ ọgụ iri na iteghete na ise. 186 bụ ọgụ iri na iteghete na isii. 187 bụ ọgụ iri na iteghete na asaa. 188 bụ ọgụ iri na iteghete na asatọ. 189 bụ ọgụ iri na iteghete na iteghete. 190 bụ ọgụ iri na iteghete na iri. 191 bụ ọgụ iri na iteghete na iri na ofu. 192 bụ ọgụ iri na iteghete na iri na abụọ. 193 bụ ọgụ iri na iteghete na iri na atọ. 194 bụ ọgụ iri na iteghete na iri na anọ. 195 bụ ọgụ iri na iteghete na iri na ise. 196 bụ ọgụ iri na iteghete na iri na isii. 197 bụ ọgụ iri na iteghete na iri na asaa. 198 bụ ọgụ iri na iteghete na iri na asatọ. 199 bụ ọgụ iri na iteghete na iri na iteghete. 200 bụ ọgụ iri. 200 bụ ọgụ iri. Ndị be anyị, this is where we are going to stop on this episode. We are taking a bit by bit so that we'll be able to learn them fast. Please, next time we are going to continue from here again, from 201 to 300. That's what we have in the next episode. Please subscribe to this channel by pressing the red button. That's the only way we know that you are supporting, that you are profiting from what you are doing, or you appreciate what you are doing. If you don't do that, we will not know, and that's the only way to encourage us, because we don't know where you are watching from or where you are learning from. Please subscribe to this YouTube channel. Ndị be biko bitinye aka na channel unu. Esi lododo. Be afọ ka esi ma na ọnụ kwado Chukwu gọzie unu. Daalụ n'ofu n'ofu.